Igbo nwe mmadụ, nke a bụ akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, o nweghị ihe ga-eme ka Prezidenti Muhammadu Buhari kpọọ aha ndị na-akwado otu Boko Haram maọbụ kwutọọ ndị na-akwado otu Boko Haram na ndị nke Bandi. Onye mere ka anyị mata ihe dị otu a bụ Femi Adesina. O kwuola na ọchịchị Prezidenti Muhammadu Buhari enweghị ike ịkpọ aha ndị na-akwado otu Boko Haram na nke Bandi, kama o kwurusio na ihe Prezidenti Muhammadu kwadoro ime bụ ịnwudo ndị dị otu a ma maa ha ikpe. Nke itoolu, ka a na-akpọ Gani Okwe ndọrọndọrọ ọchịchị gọvanọship nke Anambra steeti ka onye nnọchi anya otu ndọrọndọrọ ọchịchị ahụ a na-akpọ APGA bụ Mr. Ifeanyi Ụba ọ gwago ndị ya na ya so azọ nya bụ oche ndọrọndọrọ ọchịchị were mee ka ha mata na ọ bụrụ na ha nọrọ na-etiri ụkwa nọ n'elu akị dịka ndị IPOB magidere na agaghị enwe ndọrọndọrọ ọchịchị ọbụla maọbụ ibinye aka n'ime mba Anambra steeti, na ọ bụzikwa ụkwa nọ n'elu ka ha na-etiri akị. Nke asatọ, Christian Obi gbaburu Super Eagles ma bụrụkwazi onye isi oche otu egwu bọọlụ nke a na-akpọ Handland FC. Ọ nọrọ na mahadum Ibadan bụ ebe nke ha gara Footballers Association Virtual Interview Program wee mere ka ọha na eze mata na mgbe ya bụ onye bidoro na ntakịrị were na-agbanya bụ bọọlụ, o kwuru na nne na nna ya akwadoghị ya chaa, na ọha na eze ma ndị ikwu na ibe ma ndị agbata obi na-afụta ya dịka onye efurefu maọbụ nwa mmefu. Mana ugbu a ihe gbasara asọmpi egwuregwu bọọlụ na o kwesịrị iwu ihe nne na nna ga na-etinyere ụmụ ya anya na ya, tụmadị ndị obere ka na-etolite etolite. Nke asaa, onye chịbụrụ Anambra steeti bụ Mr. Peter Obi agwago Prezidenti Muhammadu Buhari na itinye ihe onyonyo ya na ndị ndọrọndọrọ ọchịchị abaghị uru gbakpuru na All Progressive Congress bụ APC, na o nweghị uru ọ ga-abara obodo anyị bụ Nigeria. Nke isii, ndị Human Rights Writers Association of Nigeria agwago gọọmenti etiti ma tụọ ha aka n'ihu sị na ha kabara ahụ welu ndị otu nchekwa doro anya n'ime obodo anyị bụ Nigeria wee kaba arụfụ na ha na-agbagbusi ndị Eastern Security Network bụ ndị nke akpọrọ ESN n'aha ịchafụ, ka ndị Fulani herdsmen na ndị bandit wee nwee ike ga na-atọrọ ndị mmadụ ma na-agbagbu ndị mmadụ na ala Igbo niile. Mgbe ha kwuru nke a bụ dịka ndị ntọrọ mmadụ gara n'ụlọ akwụkwọ mahadum nke dị n'Uturu Okigwe ga-atọrọ ọtụtụ ụmụ akwụkwọ. Nke ise, dị ka ndị Igbo kwuru sị kpọọ m isi akpụrụ alụbatị ma isi gị na alụbatị ọwụofu. Nke a mere otu nwa agbọghọbịa nyere aha ya dịka Ethel Ansa. O kwuru sị na mgbe ọ na-alụ ọrụ mgbanwe ego nke a na-akpọ POS ka ofu onyinye nwaanyị na-abịa atụnyere ya gwara ya sị nyaa sogharịwa ụmụ nwoke na ọ ga-enweta ego, ma ọ mere ka ndị ọha nta akụkọ anyị mara na mgbe ọ kpawara ụdị agwa dị otu a na o si nkụta ụtaba baa ime ahịa ma ghara inweta ego ma nweta afọ ime. Nke anọ, ịhụ gị ihe ọkụ mere mbe eyi efe igwe ma ya fọdụzie ihe ọ ga-eme ọkụkọ chi ọwara. Ndị mere ka anyị mata aka awụ ndị mmadụ nọgasị na mpaghara Anambra, Imo nakwazi Enugu steeti, dịka ndị gọvanọ na-achị steeti ndị a nyere iwu ka ndị mmadụ pụta ga zụwa ahịa ha. Ma Mọnde gara aga, ebe ndị niile a mkpọrọ aha wee ebe tọgbọrọ chako ka ebe agbara ọsọ agha, ndị mmadụ anyị jụrụ ajụjụ kwuru sị na ọ bụrụ na ndị otu nchekwa ndụ na akụnụba na-atụ ụjọ ịpụta mgbọsị Mọnde bịa kpagharịa dịka IPOB nyere iwu onye apụtana n'ezi, eduzi ka ọ ga-adị na anwa bụ ndị nkịtị tara bịa kpagharịwa ma ọ bụ bịa zụwa ahịa ha, na tupu ha pụta na ọ ka mma na ndị otu nchekwa na ndụ na akụnụba bụ ụzọ pụta kpagharịwa, na nke a ga-egosi na ha dị njikere maka ndị mmadụ ịpụta bịa kpagharịwa kwa Mọnde. Nke atọ, Rino Mokiri agụpụtago ụzọ ihe atọ ga-eme ime na ndụ gị ị mara na gị na ụbịam gbara ndụ. Nke mbụ, ọwụ na ị nweghị ego maọbụ ị nweghị ihe ọbụla ị na-alụ gaga nụọ nwaanyị. Nke abụọ, ị gbara mbọ ịzụta iPhone kacha ọnụ ahịa mana ị nweghị ike ịga zụta nwa ala nke ya na iPhone ahụ gbara n'ofu ọnụ ahịa. Nke ise, ị na-akaba arụfụ na ị na-ego akwa ashebi kwa mbọsị ọbụla mana ị nweghị ike ịga n'ụlọ ọba ego maọbụ n'ụlọ mmepụta ihe ọbụla gaga zụrụ shares nke ọnụ ahịa anya na akwa achebi ahụ gbara n'ofu. Nke abụọ, Paul Okoye bụ Rude Boy agwala onye isi ala na kedu ka ọ ga-esi bụ na anyị nọ na Naijiria na-ekene Maria ma ndị mba Ghana ejupụta na Gracia. Ọ were Ghana paspọtụ wee maa atụ nke Naijiria. Ọ kpọgasịrị obodo dị iche iche nwere ike iji Ghana paspọtụ gaa na-agbaghị visa ọbụla ma werekwazie ụlọ ụgbọelu airport nke ha doziri ọfụ wee maa atụ. O kwuru sị na ọ bụ mgbe mbụ ka Naijiria bụ Giant of Africa, mana dịka o si gbatakwuru ugbu a na ọtụtụ obodo dị iche iche agụụ na-egbubu anarala anyị ọkwa kemgbe.
nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị nke tata. Dịka emume ihe Big Brother na-aga n'ihu, nwatakịrị Igbo ahụ nke na-ekwu eziokwu na-ekwukwa okwu kwụ ọtọ na anya bụ nọ ihe emume Big Brother, onye nke a kpọrọ White Money, agwago Queen na ọ bụ mmiri chụbatara ewu na ọkụkọ n'otu ụlọ. O mere ka Queen mata na ọ bụrụ na ewezuga emume Big Brother na ọ dịghị ya ka o nwere ihe ya na ya nwere ike ime na mpụga ilo maọbụ kpaa na mpụga ilo. O kwukwaziri sị na ọ bụ naanị ma ha enwetara endorsement deal nke jikọrọ ha abụọ aka ọnụ wee wụ na ha na-abụ enwe ike kpaa maọbụ kwulite okwu na owu ilo. Igbo ndị ọma na-ege ntị, ọ wụ ebe a ka ọ gbara kwụrụ ma nakwa na-echeta na ụbọchị ndị nwere nta ka ha nwere mba ọgụ. Ọ kabụrụ isi iche oku ka ị na-anụ onye n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ya gazie Igbo ndị ọma.